Akwụkwọ Deuterọnọmi isi nke 34. Mosis wee si n'ala ihe na-adịghị nke Moab rịgoruo ugwu Nebo, ruo elu Pisga nke dị n'ihu Jeriko. Jehova wee mee ka ọ hụ ala ahụ niile, Gilead ruo Dan, na Naftali niile, na ala nke Ifrem na Manase, na ala niile nke Juda ruo oke osimiri nke ndịda azụ, na Negeb, na gburugburu ala nke ndagwurugwu Jeriko, bụ obodo nkwụ, ruo Zoa. Jehova wee sị ya, Nke a bụ ala ahụ nke m ṅụụrụ Ebraham iyi, ṅụkwara Aịzik, ṅụkwara Jekọb, sị, Ọ bụ mkpụrụ gị ka m ga-enye ya. Emewo m ka ị were anya gị abụọ hụ ya, ma ị gaghị agabiga n'ebe ahụ. Mosis bụ ohu Jehova wee nwụọ n'ebe ahụ n'ala Moab n'okwu ọnụ Jehova. O wee lie ya na ndagwurugwu ahụ n'ala Moab na ncherịta ihu Bet-Peoa, ma ọ dịghị onye maara ili ya ruo taa. Mosis gbara ọgụ afọ isii mgbe ọ nwụrụ. Anya ya adịghị ahụ inyoghi inyoghi, ume ya apụghị n'ahụ ya. Ụmụ Izrel wee kwaara Mosis akwa n'ala ihe na-adịghị nke Moab ọgụ ụbọchị na iri. Ụbọchị niile nke ịkwa akwa bụ oruru uju Mosis wee zuo. Joshua nwa Nun wee jupụta na mmụọ nke amamihe, n'ihi na Mosis ebikwasịwo ya aka ya abụọ. Ụmụ Izrel wee gee ya ntị, meekwa dịka Jehova nyere Mosis iwu. Ọ dịghịkwa onye amụma biliri ọzọ n'Izrel dịka Mosis, onye Jehova maara ihu na ihu. Banyere ihe ịrịba ama niile na ihe ebube niile nke Jehova zigara ya ime n'ala Ijipt, ime Fero na ime ndị ohu ya niile, na ime ala ya niile, banyerekwa aka ahụ dị ike niile, banyerekwa ihe egwu ukwu ahụ niile nke Mosis mere n'anya Izrel niile.